Okay, Afamu Victor Emeka, Chief Victor Emeka, Okosin Idueri Kingdom. I'm the President General of Idueri Kingdom in Ugwagulere. Yeah. Yeah, but I from Nandi Madi in the band, did you check on the mom work a moment, came and look wine, whatever. Okay. If I remember that, but Olili Obibia Eri, and I World Eri Festival. Na Igbo nna nna anyị bụ ebe a magbara abụ ozu na ọmabara n'Enugu Agụleri ka anyị nọ taa. Ife a na-eme ebe a taa bụ eze anyị na-eli olili abụ. Olili abụ na-eli bụ na a ga-ife festin na a ga-abịago na mmiri ibe nna anyị bụ erisi nwa agbagota n'Enugu Agụleri, the seat of the power of ndị Igbo. Ebe na-eme abụ a na-abịa ekpele ife ọma for the year. Ana ya ndụ, ana ya akụnụba, ana ya ọganiru obodo niile ma ndị Igbo obodo niile na-ebe na-eme taa. Ebe ọ bụ agbara abụ ozu ọgbabara. Ebe nna anyị izi usoro ọkpa ọgbagute n'igwe ha nọzi a. Ọ na-emeli ihe ya ọ na-eme emeli. Every year I don't know. I don't know. Afam Dima Sankra Keji Mag. Okay, Afam the Chief Joseph Namda Uzlika. Ichelegi Dwell. Nakaji Malone. Ndị anyị na-ebere ebe a o nwere ihe abụ n'uche wee bịa.
ka ihe mere ha ji wee bịa ebe a. The Vine today is a reward festival and every year. And today is a very important day. Today is a Ogaja Yota Chuviva because everyone who have nna igweri ụzọ nwa abata. So na na before you bido nwa mmemme ya. Na ga bido ụzọ bịa na mmiri bịa kpala na mmiri. Wayo lise blowa. Ebe nna na emeka ọgazia. Ọwụkwa ibe anyị na-eme ka ọ gaba n'ihu. No, ọnya mere ịpụ na ndị mmadụ ka nkụ today. Ayo ndị a na-abịacha ebe a na onwe ka ọ na-abụ ha bịacha mmemme a na ha bịa ikele ebe a maka ihe ọma mere ha. Yes, many people na-abịa na-enye testimony na-akọpụta n'ọnụ ọma Chineke nna n'alụ ma emesịrị na mmemme ahụ. Ndị si ebe dị iche iche wee bịa ka ọsọsọ ndị na-agwụlere n'ebe. Ụwa niile ka esi ụfọdụ si na America, ndị America juru ebe a, ndị Canada, ndị North American, so people can come na Europe, so ọ bụrụ obere mmemme. Yes. Yes. Ọ na-enwe afọ ọ na-abụ ụrụ asị na ama mmenwu ya bụ mmemme. Ewe afọ na-abụ ọpụta asị na ama mbịanwa ebe a. Mba, every year before I am mmemme a, a ga-ebu ụzọ bịa ekpere na mmiri a, wayo Chukwu ka ibe niile gazie. So a na-ebu ụzọ abịa na mmiri before Good morning, sir. Afọ dị ma Sankra. Afọ m bụ Nze Obiora Nnatoya, Ogbondu n'Idueri Kingdom, the cabinet secretary. Yes. E nwere igwe anyị maka ya bụ mgbe apụ m n'onwe ndị si ma Israel ma obodo dị iche iche wee bịa ebe a taa. Gụnwakwa apụ m na isokwe bịa ebe a maka ya bụ ngọzi. Ebe a na-eme bụ mmemme Igbo, nnukwu mmemme Igbo na-eme obi mme na-arọ. Ọ mmemme eji ebukọta mmụ Igbo niile ọnụ ebe onye ọbụla onye nọ, ma ndị n'obodo oyibo. Olu this time n'ọnwa ịsatọ na arọ ọbụla ndị Igbo agbakọta na obi gaba obi gad bịa kpee ekpele iji leta nna anyị Igboeri maka ebe anụ ka o si wee gbagote wee batara Enugu Aguleri wee mụsa Igbo niile so ọ na-eme na ndị wee leta nna anyị Igboeri nnukwu ekpele ka ọ bụ bụla ekpele lepụtara anyị ngozi na agamniru. Mbọsị nke ọzọ m bịara ebe a anụ m n'onwe ebe ụmụ nwaanyị na-akwụsa mana taata afọ m na ụmụ nwaanyị ma ụmụ nwoke ya mmadụ niile nọ taa. Agbanabọ bụ ibe erili nne site n'ebe a na-achị ya azụ ka ụmụ nwaanyị na-ebe site n'ebe a gaa ụmụ nwaanyị ebe abịa site n'ebe a na-achị azụ ka a na-akpọ iru otutu nzu ebe a ka ụmụ nwaanyị na-eje ebe ahụ ma bido ebe a na-achị azụ ụmụ nwaanyị na-anị ya ebe a na-ebebatara stepa ụmụ nwaanyị wee gị n'ebe a ụmụ nwaanyị na-anọ ebe a because na ebe a emele maka nwoke na nwaanyị ọdụ ụdị a wee gbada. nke nwere ịgwa ndị na-enwetara ohere wee bịa taa ya bụ mmemme ndị mmadụ site ebe dị iche iche wee bịa. Ihe mere bụ na ebe na-agwa ndị mmadụ bụ na onye na-elubere na Agbanabọ mbọsị eze na-ekpe ekpere kere mmalị ihe na-eme maka na ihe ọba bụ nne bụ ihe anyị na-akpọ ya bụ Agbanabọ Ezinọmabala ma oyibo ndị jere akwụkwọ si na ọ bụ the river of life. So na ebe a na-enweta ihe dị iche a na-enweta ndụ a na-enweta ihe ọbụla abụ ihe kwesịrị isi n'aka Chukwu abịa maka irie ana m asị na onye bụ onye Igbo maọbụ onye si na agbụrụ nke Gad n'eluru ebe a anatabe. Ndewo. Mgbe nta na-azụ a na-anụkwu ụmụazị na-ekpe ma ndị na-ayọ Chukwu na-ayọ nka na-afụ ha. Ịma na azị kịta bụ ihe bụ mkpawa bụ ego n'ihi ebu ụzọ dị ndụ na onye dị ndụ kpatara ego na-ego ka ihe bụ ụzọ nwe tupu nwe ego ndụ ka ihe bụ ụzọ nwe wee kwuwe okwu ego mana duto na ba ghọtara ya ma na-ekwu okwu ego na onye dị ndụ gbara ebe n'elu okenye bịara ebe a bụ ihe ebu ụzọ ya ọ bụ ka ndụ ya dị ka e nwee udo n'ezinụlọ ya maka ivie na ha na-ekpe ekpere ka ụmụazị mana Agbanabọ amụ nke kwesịrị eji enyere na ọ bụrụ ihe ha kpere onye ọbụla abịara ebe Agbanabọ amụ onye kwesịrị ka onye anwe na-abụrụ na akpere. Ndị mmadụ bịara ebe a nnukwu atọdụ mmanya na ahịa ebe ibo na daalụ.
Tata kafa gị. Mbụ Linda Udekwe. Onye na-emekwa news? Ama na-ebu ya. Na-eze nwaanyị ka ọ bụ. Eze nwaanyị ka ọ bụ. Gịnị ya so ebe? Nwa m ka ọ bụ. Nwa gị ka ọ bụ. Ọ na-ezi ozi ebe ọ na-ezi ozi n'ụzọ nwaanyị ka ọ bụ. Ọ na-ezi ozi. O nwere kọmishọn ta onye tọwa okwu o kesi eme ya. Ọ na-adị na-eme afọ bụla bịara ebe. Anyị na-eji igbe enyi bụ ya nye emesi ozi ozi ọfụma anụkwa eze nwaanyị ka ọ bụ. Yes. Nọ mmiri ahụ bịara ọmụgwọ ebe a pụtara ha mere imego na o mechọtara ozi ọ bụrụ nọ nnukwu onye mma ka ọ bụ. Ọ na-adị na-eme oge ọbụla ka ọsọ mgbe ọ bịara. Mgbe ọbụla bịara ekpere tobo ya bekpeta ma tii igba imego bụ abụ mbere abịa na ọbụla mbụcha mma ozigbo ozi abịa Ifechukwu onye agụrụ ewu onye be nna ya ka bụ mmụọ ọzọ ọra Nọrọ ofe bekee hapụ ịda wee nwetacha onwe gị pụwazi. Jide ya. Nwere ihe ekwu pet. Nwere ihe agwa m. ọ bụrụ nwere ikwu ka arapụ ga ọ nwere ekwu ikwu ka arapụ gịnị iwe na wen o melụkwara ya pet. ọ bụrụ nwere izi ka arapụ ga anyị naba mara pụọ gị ama m na ịmara onye ọbụla rapụ na nwere na achọ rapụ na nwere na chọrọ m maka ọwara ọsọ ọzọ rapụ na
Igbo ekene m unu. Igbo ekene m unu. Igbo ekene m unu. Igbo ekene m unu. Anyị ejego na mmiri nke arọ. Anyị emezugo okwu ọnụ Chineke. Onye asa ibele, onye asa yaba. Anyị emezugo ego okwu ọnụ Chineke. Nkwa ikwele na anyị nọ n'ime bụ na olu arụ ọbụla anyị jee kpeli nnekwu nna Igbo niile na anyị chọpụtara na nna Igbo bụ mmiri na ọkpa ka ha ji aga. Anyị chọpụtara na nna Igbo bụ mmiri na ọkpa ka ha ji eme gịnị ji aga. Anyị wee kwe nkwa na mmadụ mụrụ anyị onye ahụ mụrụ anyị na-arọ ogo mgbe niile anyị eje kpokọ onye ibe ọbụla anyị nọ. Ọ gị na-eke gị na-ara gị mara ọhịa eke ma ọhịa eke marọ. Anyị tụwasịgo mgbe niile si ka ebere ahịhịa ka olu oge ntị na mma aka Igbo niile ọnụ n'ọnụ n'ezi ọbara agụ na-asa remi na-asa wee rute n'obi Igbo niile obi ugadi na Igbo nwere nna Igbo nwere nne Igbo ada n'elu mara dada n'elu. Nwe na-ekene Chukwu mere ka ụbọchị tata dị etu a mmiri na-ezoro anwụ na-ekere o gosiri na aka ngị bụ Chineke na ibe anyị na-eme aka ka a na-ayọ okwu ka aka gị dị na ndụ onye ọbụla mgbe niile. Nwoke na ebe a nwaanyị anya okenye nwatakịrị a na-ayọ ndụ onye ọbụla ka onye ọbụla ma akara aka ya maka na o doro anya na onye Chukwu sika ogbo buru ya na ọ sika ọzọ zọpụta onye abụ ikwu na ndị a na-ebe a na onye ọbụla dị ndụ tata ka ijiri ezigbo ndụ zuo ka wa chọwa mma dịrị arụ ike wa chọwa mma dịrị akwa enwe wa chọwa mma ihe ọbụla anya na-alụ ka ọ na-enwe anwụle onye na-enwere ọrụ ka ọnwa ọrụ onye na-enwere ọrụ ka ọnwa ọrụ onye na-enwere di ka ọnwa di onye na-enwere nwaanyị ka ọnwa nwaanyị onye na-enwere nwa ka ọnwa nwa onye na-enwere moto ka ọnwa moto onye na-enwere ụlọ ka ọnwa ụlọ. Chukwu anyị na-ebere mgbe niile ọnụ ga-ekwute ma anyị na-eme aka na bido jido ọ ga-esi agbere ọ ga-esi ayọrọ ọ ga-esi akụ aka n'ụzọ ka ime elu ụzọ elu makwa ime ụzọ eluigwe. Ana m ekene gị onye ọbụla bịara ekpere tata arụ ọzọ ka ọ bịa bịa ụdị nwa ji abịa onye awụrụ onye bịa nnebe tata ma nwoke ma nwaanyị nwoke nwatakịrị ka ọ kọọrọ onye nwanne ma nwanne ezigbo ihe anya na-abụ na ya maka na ọnụ kwu ekwute ma anya na-enewe aka na-abịa beji okwu Chineke ka ọ nete ndị be anyị ụmụnne anyị si ebe niile dị iche iche ma ndị si Canada ma ndị si Amerịka ma ndị si Israel ka ọ gbadoro anya ka ụmụnne Igbo na-epụta ire Igbo ọbụla onye Igbo tiere ọgbazi ụzọ akụzori ebe ahụ na-ayọ ka ibunye mụgo enu Chike bunye mụgo enu Alụfana maga bunye ebe enu ese ndị eze bunye ebe enu ndị na bunye ebe enu oge na-ebu Igbo ebe enu ana m ayọ onye bụ egbe butu egbe mmadụ eji egbe gba mmadụ na ịgbazi mmadụ ebe na mmadụ ama agbaghị ebe mmadụ egbu na mmadụ mma egbuzi mmadụ ma mmadụ ama egbughị mma Chike ma bunye mụgo enu Alụfana maga bunye ebe enu eze ndị eze bunye ebe enu ndị na bunye ebe enu oge na-ebu Igbo ebe enu. A na-ekwu n'Igbo enwere nna n'Igbo enwere nne a na-ayọ Chukwu
ka o gozie ụmụ Igbo niile ọnụ n'ezi si na Obugadi were ibu ụjọ jetara ibe ụmụ Igbo ka onye ọbụla makara aka ka ndị ụwa kwụsị mgbu ndị ụmụ Igbo n'ike egwu dị a na ọma adịwa mma n'ahịa ka akwụsị ya onye na-akwụsị ya cheke gbuo onye agwụ chukwu gị na-eke gị na-ara gị mara onye eke ma onye eke amara ebe anyị na-ebe na mmiri anya anyị repeat now onye na-esoro anyị na mmiri ka oketa oke nke ya onye ka mmadụ anọ chukwu nso anyị na-egwu nso naanị nọ ebe anyị nọ anyị kene gị n'ime ka tata ka anyị ma na anyị na-ekpere gị ụmụ gị ma na a na-ekpere gị ụbọchị iwe adị ka iji ndụ chọwa mma ji akụkọ chọwa mma onye na-eriju ọgwụ ka eriju ọbọ onye na-abụra mpụta ka ọnwa mpụta onye ọmụrụ anya ka ọnwa ịhụnanya onye ọnwa ọganihu ka ọnwa ọganihu onye nwa akụnụba ka ọnwa akụnụba cheke mmadụ ebunye m elu ọdụkọnwa ga-ebunye m elu eze eze ebunye m elu nna m na-ebunye m elu ọkụ na-ebu igwe m elu n'aba Chineke nna anyị ọzọ onye na-ekwu maka ya bụ nwanne anyị nwoke a na-akpọ Nnamdi Kanu anyị kwuru okwu nwa arọ gara aga anyị ka ekwu gị bụ Chineke ihe dị iche na-eme ngị bụ Chineke na-eme n'isi na ndị ilo che ka ọ dị ebe anwụrụ ma ngị bụ Chi usoro anwụ ndị ilo si ka ọ dị ebe anwụ ma ngị bụ Chi usoro eme gịnị ibe ọbụla ka dị ndụ anyị na-ayọ gị na ọma na ngị bụ Chukwu ji Nnamdi Kanu ọ bụ mmadụ ji ọ na-alụ bụ mmadụ bụ Chukwu ọ na-abụ Chukwu n'oge ịdapụ Nnamdi Kanu adapụ ya aka ji ka ọ rapụ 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 ya n'aba Chineke Chukwu Chineke gị na-ara gị mara ọya eke ma ọya eke amara a na-ayọ ibe niile eji ụmụ Igbo niile ma nwoke ma nwaanyị ma okenye ma nwatakịrị eji ka Igbo ma akara aka ka onye ama akara aka ya n'ibe na-eme onye ahụ adịghị onye ahụ mma ọwasị ka onye amara akara aka ya ndị bụ Chukwu ya arapụ ndị ahụ niile ma nwoke dị ya ma nwaanyị dị ya okenye ma nwatakịrị nwa na ya ọzọ onye na-ekwu n'ụwa nwere ya na-eme onye ọ bụ gị bụ Chukwu abụrụ mmanụ mmụọ ka ị bụ ụwa na-ekwu maka gị onye ikeli ya ara ka ikele ụmụ gị niile n'ebe a ebe ga-awa bịara arụ ka a bịara ọzọ ka onye ọbụla ma akara aka ya ka onye ọbụla ma akara aka ya ka onye ọbụla ma akara aka ya ka ọ gbalịwa ka nwa ndụ zuru oke ka nwa arụ ike ka nwere bụrụ nkere ka ọcha atụ aleluya nwere eburu ala Chukwu elu mmụọ nne na ala Igbo nyere anyị aka ezigbo mmadụ na-etu nzu agwa enyere anyị aka ihe na-aja nnukwu agwa enyere anyị aka ihe na ihe ịnya nyere anyị aka amanabezu nyere anyị aka orimiri nyere anyị aka ikpe mmadụ nyere anyị aka ezigbo ezi mmụọ ndị Imo nyere anyị aka ezigbo mmadụ na-abịa nyere anyị aka mmadụ na-Ebo nyere anyị aka mmadụ Enugu nyere anyị aka mmadụ na Delta nyere anyị aka mmadụ na Kogi nyere anyị aka mmadụ na Basa nyere anyị aka mmadụ na Amerịka nyere anyị aka arịwa n'ụdị ahụ enu megide ana megide elu na ana megide si na ọ gaghị adịrị anyị na mma enu megide elu na ana megide si na ọ gaghị adịrị anyị na mma
na mma enu megide ala megide ọbọna bụ megide mmụọ si na ọ gaghị adịrị anyị na mma ebe ọbụla bụ enu megide ala megide enu na ana megide mmụọ si na ọ gaghị adịrị anyị na mma megide megide ahụ na ana megide mmụọ si na ọ gaghị adịrị anyị na mma ụmụ Chukwu na-aga-epe gbahue n'Chineke ka ije obere n'obi ga ibe anyị ga-azọta ndụ unu na-agadi ebe gbahue n'Chineke ka ije obere n'obi ga ibe anyị ga-azọta ndụ n'obilugo unu na-aga ebe gbahue n'Chineke ije obere n'obi ibe anyị ga-azọta ndụ n'obilugo onye ga-ekpe ka Chineke ekelere iwu Chineke onye obiọma nna ya ọdụm daalụ ka ị nwere ịkọwara anyị gbasara ịma na anyị jeche na mmiri wee si na mmiri pụta bịawazie bịa ebe a ndị mmadụ buche mmiri wee bịa ime n'anya ebuche mmiri ya ka eze gọzie dị mmiri ime n'anya ndị ụka na-emekwa ofu ihe a ka ị nwere ịkọwara anyị maka ya ihe mere bụ na ndị ụka bụ ebe a ka ha si nweli ya ihe si na ebe a ka ha si nweli ya bụ na ije na from Genesis to Malachi bụ history na ọdịnala nke ndị Igbo ma ọ bụrụ na anyị delie ihe ndị a niile anyị na-eme dị n'ọbala anyị ụdị a eze njel na mmiri kpee ekpele ihe ọ na-eje n'ekpele ahụ bụ ilote nna anyị bụ eri maka na ebe ahụ ka ọ dọrọ ụgbọ ijekwa n'obodo Israel ịhụ na ndị mmụọ nke Israel lụrụ altar at the river Jordan no altar nke sacrifice and altar nke nlota and before God see Israel pụọ no that altar of witness ordinary Bible book of Joshua Joshua 22 mana mamarazi the particular verse so ihe anyị na-eme nne bụ ilote maka nna anyị bere ihe eze ebu mmiri gbagota onwe egozi anya ebe a bụ na onye ọbụla ebu mmiri ha nwere n'alụ obi ya na ọ ga-agwụ ya ọya ọ ga-egboli ya mkpa
then mmiri ka ọ na-efe efe bụ ọ bụ na o nwere ọya dị gị na-arụ ibu ebe a bịa ma ọ bụ ụchụ ma ọ bụ ajọ ihe dị na ndụ gị ka o kpochapụ nya kpatara na-eme irukwe n'ụlọ ụka ị ga-afụ na-eme n'ụlọ ụka na ụfọdụ ahụ ebe na ka ekpere maọbụ onye ove mmiri nsọ ha na-akpịa mmiri nsọ agba na ọ bụ ezu na ọmabala bụ mmiri nsọ nke Chukwu nyere anyị dị oredi so na ekwuli agbagote n'elu ebe a eze ekpekwesị ekpele vee nye ka ọ wee rụọ ọrụ ahụ na ebumnuche onye ahụ kutelie jikute ya ndewo. Mgbe m nọ n'iru ebe m nọ na-anụ ndị na-eti Jizọs ọpụta na ndị ụka nọkwa ebe ihe niile ejeli ọ bụrụ sọsọ ndị Igbo ihe anyị jere taa na comprise 16 states in Nigeria 16 states nwe keri ịmụtala na Nigeria so ihe niile ihuru jeli taa bụ ma ụka ma ọdịnala ma omenala onye ọbụla bụ nwa eri mụtala nwere ọbalị ya maka ivie anyị na-eme ọ bụrụ sọsọ ndị ọdịnala ihe niile bịa ndị eke ya oke na-atọ oke na-abụ bụ ndị na-eje ụka maka na ndị ụka ma ala ulu ọbalị karịa ndị na-eme omenala so na ndị ụka na ebe ahụ ana anyị na-akpọkukwu Jizọs maka na Jizọs bụ nwanne anyị nke ọ bụ Jizọs bụ anyị na-enabụ nwanne rapụ kọla unu pentile unu bụ ndị ọcha na Jizọs na-enwere ọcha ọ bụrụ eyi white man Jizọs bụ black man so anyị maala ana anyị recognize ya ihe ọbụla anyị na-eme anyị na-etinye anya ọbụla ewere ụlọ ka eze jere kpee ekpele n'iru tans kpee ekpele ebe ahụ ihe ndị a niile anyị na-eme bụ ọdịnala Igbo ihe a ji mee ihe bụ na tans bụ nwa afọ nke obodo a bie nri ọfụma n'usoro nke ụka so na anyị nwere agbamoke na ụka na ọdịnala ọ bụ nghọta ka ndị mmadụ na-aghọtara ihe ekpere okpere ebe a bụ iji lotele tans na anyị ka na ya ebe ọ nọ ka ọ na-alụ ọrụ nke ya dịka anyị na-alụ ebe a ndewo. ka eji eji ezi ụtụtụ eje ebe ahụ a na-eji maybe like chifoche ka eji eje ezi ụtụtụ eje ebe ahụ ihe eji apụ by 5 a.m. bụ na mgbe ahụ ka ọmabala na-anọdụ ya mgbe ahụ ka ezu na-anọdụ ya anyị na-etete ya n'ụla ọkwụọ 6 ọbụla ọpụtago ụla mana ịpụta ịmalị nna gị ịmalị na mgbe ije eji nata nna gị bụ mgbe ọ na-apụtaba ebe kwụọla ya aka n'ụzọ ọsịkọrọ ya na-akwa isi anọ nga Emeka ọsị gị bataba mgbe ọbụla alụ ọbụla gị na nna gị kpalị n'isi ụtụtụ na-aba ụlọ anyị amagolu na mgbe anyị ji eje ntete nna anyị ka na bụ Eke mgbe anyị ji eje nleta nna anyị bụ Eri bụ n'ezigbo ụtụtụ so anyị na-anọzi ebe ahụ sisi enwee kwụọ ka ọ ghara ịpụ na anyị bịara ọbụla nna anyị apụgo ihe eji wee jee n'ezi ụtụtụ ka ọ hapụ ịbụ na ọ pụgo ka anyị kwudi ya ka ọ bụla anyị tele ya n'ụla wee kọọlịa mkpa anyị maka na anyị jere bụ ịkọlịa mkpa anyị nwere. Thank you, sir. Thank you. Oh, thank you. I was even asking somebody, why is it that we're leaving very early? Ka eji ejize ụtụtụ eje ebe kita ka nweta reason eji wee ji 5 a.m. wee jebe ebe ahụ. Anyị na-eje na 5 a.m. bụ ka ọ bụla anyị tetele nna anyị bere n'ụla ka ọ ghara inwe ngozi pụgola apụ maka na taa n'Ibe Eke bụ isi ụbọchị na Igbo ma chi ụtụtụ vere ọkwụ 6 ndị ga-agba ụzọ pụọ apụọ mana nke anyị lụrụ taa onye chọgara nwa ka nwa ya nata onye ọ bụ ego ka ọ chọgara ji ego ya nata onye ọ bụ ndụ ka ọ chọtara ji ndụ ya nata ma ọ bụ na anyị ikpudebe ka Chifese chi wee jee o nwere ike ọ bụ na ndị nke a na-ezipụgo ha ndewo. Hi guys. Have you heard about GMAS Farm Babies? The washable baby diaper. This economy, guys. You need to come and hear this good news from me. This is one of the best baby diaper that you can use in this economy now. With the way this economy carry us, they go front and back. And just come and test it and thank me later. It's for our babies, our newborn babies. Those babies where they piss, they say, if they hear, shh. You can play a tap, they run. You know those are picking the people bed. Come and try this and thank me later. It is very smooth. It's washable diaper. You don't need to say that, I don't want to stain my hands. I don't have to wash my baby. For waiting, come try them. It's washable. Like when you wash it and dry it, it soaks the wee, but it doesn't leak. That's the good news. When you wear your baby, this GMAS baby's hair, it soaks the wee, but the good news is that it does not leak. Like very comfortable and smooth.
And it's encouraged to use during the day and during the night. Like, do not say I did not tell you. No talk say I no give you this good news. So if nobody say my pikin sexy day road they come, guys. But wait, I will still show you how to use it. Let's go there. This is one of the best for now. Yes, tested and trusted. You can buy it for your children. If you have 5 children that will on the bed, imagine coming to visit somebody that will work for children. You don't pay that person out because of children they will. Some of them they don't even get pity. They don't even pity the bed. Some people bed they don't scatter tear. Join chinchi on top. Now they bring chinchi. They are ready to supply anywhere for this country, anywhere, nationwide, always available. No matter the quantity you want. If 100 pieces, 1 million pieces, 1,000, they get them. Come and try and thank me later. Their number is on the screen there. You can chat us on the WhatsApp there. You can DM, send us a message and tell us you want the quantity you want. For the babies, no matter the size of your baby, if you're picking up, you get big bum or the small one, you go size them. Come and buy and thank me later.